In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Okwefuru ya, ndị igwe nọ n'ala Igbo na-azazi igwe na-eje ụka. Ndị igwe ịma na ha wụ the custodians of culture and tradition n'ala Igbo na-azazi igwe na-eje ụka because na-echiwelu Obi Cubana echichi in the name of the Father and of the Son and of the Holy Spirit. Onye ọwụna kwuo amen. And that nọrọ na different palaces and defa agọcha ọjị gọọjị n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Amen. Meaning na almost all the Igwes I nwere. Even right now, ndị pastor na-echizi igwe. Ịghọtago? Esoghịzi unu aka akụkọ unu na-akọ, mara na akụkọ unu na-akọ ụwa akụkọ mgbe ochie. Na ọ bụla akụkọ nke agba ọfụ ọrụ na-ekwugheri. Ọwụrụ na ọhọ ịda agwụ oke ọgwụ unu na-agwụ ka unu na-justify thinking that no nya wo menana. Why can't you people go back to the drawing board? Bidogodunu ba ije gwa igwe obodo gwenye chizi na echichi n'afa Jesus. Gwenye agozi n'ọjị n'afa Jesus. Because na esere na ancestors wụ ha akarịla akarị. Ife niile nne umelu n'ụlọ bịa nwuhe. Ife niile majority of things nna umelu bịa nwuhe. Let us leave nne na nna your uncles, your grandmother. Nya ndị okenye niile nọ bụ n'onwe ife ime nwuru. Mana birthday Jesus Christ wụ Christmas celebrate birthday Jesus Christ. Are you not indirectly telling the whole world that that name is more superior than every other name? Since ife your nyande related with by blood umelu ebiamuhe mana birthday onye nzọpụta ahụ Jesus Christ happen ife niile na-eme ọpụta. That is to show you that his name is more important, superior than every other name. Chukwa nne na nna mgbe ha nọ ndụ. Chukwa your uncles. Chukwa your grandmom, those ancestors need you when they are alive. Obro mgbe ha nwụrụ. Ha nwere a single power. Yes. The only thing you need was either immortalize her. You gotta go. Just remember memories, just to keep their memories alive. Just to keep their memories alive. Always trying to carry out or continue with their legacies. No one have this bond. A block on the village on Domaka. The ring one on nwe potaketa manuri ife. Anene no nyelusia. Potaketa noriha. E potaketa someone na ojikose na ojikwa wese. Why mana nna go bandit or na nna go onye ndakpu mgbe ọ nọ ndụ or na nna go work nsi ogwo mgbe ọ nọ ndụ ha ncha niile sokwa na legacy ndị ya uphold. Hell no. On debile ezigbo ndụ n'ụwa ka ya engomi ndụ ha chọọ ka continue na that legacy. So I'm trying to tell you that you need to go back to the drawing board, because even the Igwes with the custodians of culture and tradition of our land understand that na apụgo na agba nke ochie na ife anọziwo na agba nke ọfụ, and na ha mana that name supersede every other name. They know now that name supersede every other name, and that is why in as much as they are carrying out all the cultural practices just to show us who we are, just to remind us our heritage as Ndi Igbo, they still understand that there is a name greater than every other name, and that name is Jesus Christ. You got to go. And when we talk about equal hassle, differentiate Jesus Christ from God. What do you mean? It is God in Trinity, God in Father, God the Son, and God the Holy Spirit, 3 in 1. That is, if I will 3 in 1, the Trinity. Yeah, so the moment you mention one, you've mentioned all. That is it. So, if you Obi Cubana echinine, or if you chiri what pato zuora noba, if you echi, etuna yo pato zuora noba, if you to you bin yebu, because of neti echi here na fa get ndem bonande, because nechi cha here you will all 40 days, eh? You gotta go. Eh? Tie, ụfọdụ ụmụnna ọfụ ụmụnna ụnụ do ichi buru ije buru. No, ụfọdụ ndị family members gwa na nwe ife ha ji ofe ahụ eme.
They are even progressing more than you. May I say that going to church has nothing to do with it. Worshiping God has nothing to do with it being rich or what? What do you mean? But I'm gonna one day joke and I had to lazy. I'm gonna go na go far. I'm gonna go all manner of things. But they are living far more better than you. So how else can you show that you are wiser than them? You are not creating any impact. You in fact, you barely don't exist. So can you tell me anything about you or your life that should be able to inspire people? Those people who create the impact even without money and without education, but they are able to create impact in Obodo, either by virtue of their wisdom or anything. Yes, or different ways in their journey of life. You gotta go. All those people beneath whoever Matthias in perhaps we may even say no would defend that in Nanya. A broom with flavor and don't wait for hash. Uma karaoke Jurobodo. Uma karaoke Juro for the almost Saka. Oh, I have your bandis Obodon this mother can do fake beneath shock a hashies or draw possible. It's not possible. I just want to show you in the name of the Father and of the Son and of the Holy Spirit. A man, Igwe Obodo. Number one, when it comes to culture and tradition of that your Obodo. And Igwe ni me, I go church, you are going after Jesus. You are changing the narrative. When Ade Bwichi Yazo, go and take care of your father and your mother. Kita fadondo. Eda na eche mgbe ha nwụrụ, agogo munu mgbe ha nwụrụ, ijebusi wobala. Ijebu wobala, nwagari uri, nwagari wọkụkọ sene na achọ ndị onye ahụ nyọrọ ụgwọ. Ụfọdụ n'ime ha ịnọ. Ụfọdụ n'ime ha sefụ. Amụgo ha wee nwụọ. Ichukwa n'iyo ha, nwee ife inye nwuru ha. Ịma ha ụzọ ikwu nne gị, onwe ọnkọ gị ịma, onwe ha agbata obi gị ịma. Ikekwe na city ebe ị na-edinecha cousins gị, ịma na cousins gị ka ha kpada n'isi na-asịrị na ịkpa n'isi ka ije na mmụọ. Onwe ife nidiri ije na-egburu onye nwụrụ anwụ anụ sịrị na-egburu ya anụ niile emegono ebe a wee niri my mom dị ebe efuru ndọ na ana kịta ebe efuru wee bi ni my mom dị ifo how clean ọdụ ebe efuru wee bi ni my mom dị ebe a ka eniri ya ịghọtago onwe ife iji ide egbu anụ na-esite ebe niile ijiji a na-ebe ebe niile ọ na-esi lepụlepụ onwe ife iji ya eme anything mebe nwuhorie mgbe ọ nọ ndụ ịghọtago anything meme nwuhorie mgbe ọ nọ ndụ Soma Best Social Hospital lụọ ya n'afa mma ya ụfọdụ mepee Charity Foundation today mepee n'afa mma ha ọmpa ha ụfọdụ ndị bụ okwu ọsa na Orifte mechalụ lụọ ife ha lụọ ya n'afa mama ha trying to keep their memories alive. That is all you can do. Ịghọtago ọha ịda akpagharị mmadụ ahịa nụrụ gị ife meanwhile mgbe onye ahụ nọ ndụ ekwu n'ihe mmiri ịsanwụ onye okwu one taking care of that person ọnwụzie pụta bịa krem champion na ọkacha ibe. So ndị igwe kịta na-echikwa echichi a na-eshi igwe n'afọ Jizọs and ha na-anọ onwere ife na-eme ịghọtago. So ị na-ese n'elu mmiri ịkpa n'isi ka ije na mmụọ agwa m na ọbụlụgodo ụka ka unu ya ebu ụzọ wee chụpụ bugodu n'ụzọ gaa na some of the things ebe unu supposed ileru anya unu ejegodo gwa ndị ahụ na ha ahụ emeta ya ịgwa nwa ha na ha ahụ emeta ya ishighatazie bịa because igwe niile ewuzi igwe na-eje ụka kerụzi igwe dị ife agha eje ụka igwe ndị ọba mgbe ọ nọ ndụ eze okpoko na ọba bife echie nwa ya eze okpoko onye ahụ petrol ndị boys brigade na Nnewi diocese keru ha a lot of ndị igwe so n'aka ji akụ n'ụlọ ụka ebe ha na-eje ha nwechara oche ịghọtago ha nwechara oche ebe na-eme ha bịa ụka nye ha special seat ebe ha na-anọ as royal fathers ị nọ na-ekwugheri jee chife ihe eme onwe na this 2026 ka akụkọ ị na-akọ na 2025 ka ị ghara ịkọntinu kọbe na 2026. My happiness wụ na ihe ebe engage go onwe ịghọtago o engage go onwe so he's spending less time now na-akọrọ bishia than before mgbe ọ ka na-atụ ya atụ ịghọtago. So discover yourself this 2026 and you will thank God for giving you that direction. Ezugo. Share this video.